ọhaneze Sir Emeka Okwosa Foundation ga-eme iwa ahụ nye ndị arụ adịrọ. House of Representatives ga-eme nyocha ịmara ihe butere ụgbọelu onyeisi ala ji wee na-enwe nsogbu. Oke ikuku na nsogbu nke mere na ụgbọelu emerụọ na mmadụ 30 arụ ma gbuo otu onye na Singapore. Tupu anyị nụrụ akụkọ ụwa ka ọra ka anyị nụrụ ozi dị oke mkpa Gọvanọ Chukwuma Soludo bịa ka ọ tụgharịzie ọnọdụ Anambra steeti. Unite akụnụba anyị makwanite eji mara ndị Igbo ka anyị aka kwado onye a ka ọ gaa nke ọma. Gerezi aka ụwa ka ọra aha mba Obianuju Egolum. Managing Director Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade Comrade Celestine Anere adọna ọhaneze aka na ntị maka ibibi akarangwa ndị mmadụ nwe na Anambra steeti. Onyeisi Ọcha Brigade dọrọ aka na ntị a n'okwu ọ gwara ndị nta akụkọ n'Ọka dịka o si wee mee ka amata na gọọmenti were dịka oke ihe dị oke mkpa idozi ọtụtụ ihe dị iche iche ịchọ steeti a mma ma were ohere a wee gwa ndị ntorobịa ka ha ghara ikwe ka ndị ndọrọndọrọ ji akpa enyi ozu nnubanye ha na agwa ikoriko. Ọ sịrị na ọ bụ ajọ akụkọ nakwa ajọ ihe imebi akarangwa gọọmenti tara afụfụ wee tinye maka ọdịmma ndị mmadụ na steeti a. N'iji maa atụ o kwuru maka otu ihe onyonyo nke na-efegharị n'ikuku n'izu ụka gara aga n'oge ewepụtara otu onye nke na-eme ka onye na-ere mmiri na Ọchanja Roundabout Water Fountain. Comrade Anere mere ka amata na gọọmenti gbalụrụ iru maka ịdị na-ebibi akarangwa dịgasị iche iche nke ọha na eze bụkwara nke gọọmenti ji ego ụtụ isi ndị mmadụ wee tinye ma kwuo na ego anụnwa bụ ego a na-ana n'ihi na ibibi ihe ọbụla gọọmenti ji ego ya mebie ya n'iyi ma kwuo na akarangwa ahụ maka ọdịmma onye na onye ọbụla ma kwuo dọza ndị mmadụ aka na ntị na onye ọbụla pụtara ihe ma ọ chọpụta ihe adịghị mma ka o site n'onyonyo mee ka o lute ha aka ma ọkwara nye mkpesa n'ihi na a ga-esochie dịka o si kwesị ekwesị. O kwukwere ka o doo anya na onye ọbụla achọpụtara ndị mbibi ihe gọọmenti ma ọ bụ na-akpa agwa ikoliko bụ onye a ga-ejide taa anya afụfụ ma tụọ ọnya nga dịka iwu si kwuo ma kpọkụzie ndị obodo ndị otu ụka na ndị dịgasị iche iche ka ha nyere gọọmenti aka ịfụ na echekwara ngwongwo ọhaneze ka a ghara ibibisie ọkachasị ndị nke na-achọ ihe ha ga-akọ bụ ihe adịghị maọkwanụ ikwutọ ọchịchị nọtata na-agba mbọ ịfụ maka ọdịmma onye na onye ọbụla. Opekata mpe ya bụrụ mmadụ 30 ndị dibịa oyibo mara nke ekwe na-akụ ga-esite na Vom Foundation USA ga-abịa n'ihe mmemme Dame Irene Okwosa Memorial Hospital n'Oraifite nke afọ 2024 bụkwanụ nke a ga-anọ n'oge ahụ wee nekọta imerime ndị mmadụ. Ụwa mmadụ ga-elu 20 arụ bụ ndị nke chọrọ ọgwụgwọ nsọ na ịgwọ ha ọya site na Sir Emeka Okwosa Foundation n'ijikọ aka ọnụ ha na ndị Vom Foundation. Onye ọlụ anyị Ogochukwu Ọranụ ga-ewetara anyị ozi a dịka o si kwesị. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu maka ya bụ inye akwụkwọ ahụike ndị ọcha sitere Vom Foundation bịara Dame Irene Okwosa Memorial Hospital Oraifite, onye Executive Director nke Sir Emeka Okwosa Foundation bụ Oriakụ Chidimma Okoye kọwara na mmadụ 20 bụ ndị nekwasịrị anya na a ga-awa obi ebe o kwukwaziri na nke a na-akpọ vascular surgery bụ nke etinyekwuziri na inye ahụike nke afọ a. Ọ kọwara na ndị vascular surgeons bụ ndị ga-abata n'ala Nigeria ịbịa nye ya bụ ọgwụgwọ ma kụzikwara ndị dọkịta na ndị nọọsụ ala Nigeria maka ya bụ usoro esi enye ya bụ ahụike. O kwukwaziri na ụmụ akwụkwọ sitere na School of Cardiothoracic Nursing Enugu bụkwazi ndị bịagoli ka ha bịa soro na ya bụ mmụta. Ọ kwukwaziri na ebumnobi Sir Emeka Okwosa Foundation ji enye ya bụ ọgwụgwọ arụ ike bụ iji nyere ndị na-enweghị ego ịga obodo oyibo ga nweta ya bụ ahụike ka ha nwee ike ịbịa n'Oraifite wee bịa nweta ya na obere ego. O kwukwaziri na nke May a na-akpọ May Adult Medical Outreach
bụ nke ebere nnọọ ego nke ọma ebe nke ụmụazị na-abịa n'ọnwa Septemba bụ ahụike nke a na-enye na nkịtị. O wee kene APs etu ha si wee bubatara ha ndị ọcha 30 sitere Vun Foundation ha wee lute Oraifite ịbịanye ya bụ ọgwụgwọ. O wee kenekwazịa ndị ọzọ bịa anya aka kwụọ ụgwọ maka ụfọdụ ndị a ga-awanya bụ obi. Wee kenekwazịa Sa Emeka Okwuosa otu o si wee bupụta nnọọ akatakpa ego wee na-enye ya bụ ọgwụgwọ arụike. N'okwu nke ya, onye Executive Director nke Vun Foundation USA bụ Shan Andayapulian kọwara na ya bụ inye ahụike bụ nke ha na-abịa ugboro na-abụọ n'afọ. O kwukwazịrị na ọ bụ mgbe ha ji akụziri ndị dọkịta na-awa afọ na ndị nọọsụ ICU nke ọ na-akọwa na ha na-ene anya n'afọ 2025 na ha ga-abịakarị ugboro abụọ. O wee kọwaa na Sa Emeka Okwuosa bụ nnọọ onye na-enyere ndị mmadụ aka nke ukwuu ma ghọtakwa na otu ọnọdụ ahụike si wee dị n'ala Naịjirịa. O wee na-enye aka iji wee mee ka ndị dọkịta Naịjirịa wee nwewanye mmụta maka ahụike yana imekwazi ka ndị mmadụ nweta ahụike n'efu. Maazị Anthony Izuchukwu otu onye yeso na ndị a ga-awa anya bụ obi kọwara na enenechala ya ahụ ọ na-echezi mgbe a ga-awa ya obi ebe Favour Ụwabụogwu sitere Abia steeti bụ onye nke akọwara na o nwere onunu n'obi bụ onye nke bere akwa ma yọọ ka ndị mmadụ gbatara ya ọsọ enyemaka. Ọ kọwara na agbanyere na ebere ya ego nke ọma na ya enweghị ego ọ ga-eji wee kwụkwa. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS. Otu dibịa oyibo bụ onye tili nwatakịrị gbara afọ 8 ihe ma tinye ya ọdịndụ ọnwụ ka mma ka anyị na-anụ na-anwụchie na ya bụ onye dibịa ya bụ onye nkụzi bụ onye gbara afọ 30 ma bụrụ onye anwụchiri n'ihi na o tiri ya bụ nwatakịrị ihe. Nwatakịrị a bụ onye na-agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ akpọrọ Landmark School Mgbakwụ na kansụl ime obodo Ọka North. Gọọmenti Anambra steeti gbalụrụ elu maka ya bụ ọnọdụ. N'okwu ka kọmishọna steeti a na-ahụ maka mmụta ọkammụta Ngozi Chuma Ude mere ka amata na ha natara ya bụ ozi n'ụlọ ọrịa ụbọchị Mọnde. Ọ sịrị ya bụ ụlọ akwụkwọ ka emechigoro kpatakpata. Kọmishọna na-akpọ kuzi ndị nwere ya bụ ụlọ akwụkwọ nakwa ya bụ onye nkụzi a na-akpọ Faith Nwaonye ka ọ bịa kọwaa ihe butere ya bụ ajọ ọnọdụ o ji tie nwatakịrị a ụdị ihe a bụ nwa na-agụ praịmarị nke abụọ. N'okwu ka enwechara ọgbakọ, Ngozi Chuma Ude kọwara na ya bụ na akwụkwọ ka emechiri n'ihi ọ bụghị naanị maka ya bụ ajọ ọnọdụ anọrọ katama na-esi n'ụzọ mkpuke wee mepee ya bụ na akwụkwọ. Ọ sị na ọ na-ewute ụdị ihe a na-ahụta n'ụlọ akwụkwọ ma kwuo na gọọmenti Anambra steeti agaghịkwa anabata ụdị akparamagwa nakwa ụdị ha n'ihi ya ka ọ dị tata na ya bụ nwatakịrị ka a na-ekwu na o nwere naanị pasentị 20 ịdị ndụ dịka dibịa oyibo si wee kwu. Kọmishọna ga n'iru kọwaa na onye nwe ya bụ na akwụkwọ bụ onye a chọpụtara na o ji n'ụzọ mkpuke wee guzobie ma gbalụọ iru na itinye bụ nwatakịrị ihe bụ nke ekwesịghị ekwesị ma dọọ ndị nwere ụlọ akwụkwọ aka na ntị ka ha ghara iji aka ha wee na-akpatara onwe ha ajọ ihe. Ọ sịrị na ya bụ onye ka akpụgoro nye ndị uwe ojii ebe ndị uwe ojii nọ na-emezi nnyocha ebe a na-eche ka amara ntụziaka ga-esite n'aka Mr. Gọvanọ. Onye isi oche kọmiti nchere oge na kansụl ime obodo Ọka North Comrade Thank Anagọ ekwugo na ha ga-aga n'iru ịfụ na ihe butere inye ndị mmadụ bụ ndị Ọka North ga na-elute ha aka. O mere ka amata nke a n'oge a na-ekesa ihe dịgasị iche iche akpa ọka nakwa garị bụ nke ebutere maka obodo dị 10 dị na ya bụ kansụl. Nke a bụ ihe ikuda ume bụ nke sitere n'aka National Emergency Management Agency NEMA wee bịa site na Luo Anambra State Emergency Management Agency SEMA bụ nke ebutere iji wee nye aka n'oke ihe nhịanụ na ihe isi ike dị n'ala anyị bụ Nigeria bụkwanụ nke a ga-enye ndị ọkachasị njọ na mpaghara be ha. N'okwu n'oge ahụ ka Comrade Anagọ na wee mee ka amata na dịka ya si wee bụrụ onye ndu n'ebe ahụ na ya ga na-aga n'iru na-akwado ụmụ ihe dịgasị iche iche a ga-ebute wee na-ekesa ndị mmadụ ka wee benata oke ihe isi ike
n'ihe arụ nke dịrị onye na onye ọbụla ọkachasị ndị Awka North. Ọ kpọkuru ndị obodo dịgasị iche iche ndị dị iche iche ka ha gbatanye aka ịfụ na ndị ihe na-esiri ike na ndị ụwa na-atụ n'ọnụ ọkachasị n'ajọ ọnọdụ a bụ ndị a ga-ebute ihe a ga-ekesa ma kwue na ihe ọbụla nke ebutere bụ nke a ga-enye ndị kwesịrị ka olu aka. Quadri Anago kenere gọvanọ Chukwuma Soludo nakwa ọchịchị ya bụ nke ọ sịrị na ọ na-agba mbọ mere ihe ndị a ji wee na-abatala ụmụafọ Anambra steeti. Kọmiti enwere n'ụlọ ọgbakọ House of Representatives n'ihe metụtara ọnọdụ nchekwa National Security and Intelligence ekwuena na fa site na kọmiti enwere n'ụmụ akarangwa na ọ na-ewute ha ka esi wee na-akọ akụkọ maka ụgbọelu onyeisi ala ịdị na-enwe nsogbu. Ụbọchị Mọnde bụ mkpụrụ ụbọchị 20 nke ọnwa Mee 2024, ya bụ kọmiti kpọrọ onye kọmanda nke na-elekọta ụgbọelu onyeisi ala bụ Air Vice Marshal Olayinka Olushola ebe ha nwere ọgbakọ bụ nke ha mechidoro onwe ha ụzọ na National Assembly Complex Abuja ka a wee neba anya ihe butere ụgbọelu ịdị wee na-emebi oge ọbụla. President Bola Tinubu nakwa osote President Kashim Shettima bụ onye anyị nụrụ na ha bara ụgbọelu nke ewetara a ga-elote na President nọ n'ọnwa April wee were ụgbọelu nke achatala achata wee jee Netherlands na Kingdom nke Saudi Arabia n'ebe o je World Economic Forum. N'oge gakwara aga Vice President Shettima kagbuziri njem ọka eje na United States n'ihi na ụgbọelu nke eyibere oge ji wee mee ije nọchite anya President Tinubu bụ nke asị na ọ dịghị mma. N'okwu nke a ka ha nọ wee kwue na a na-enebanye anya ịmara ihe butere ya bụ ọnọdụ. Onye isi oche kọmiti enwere na ụlọ ọgbakọ kwuo na anya na ndị otu kọmiti ya ga-eneba anya nke ọma ka ha mara ihe buterenụ. Ha akpọgokwa National Security Advisor Nuhu Ribadu nakwa Commander Presidential Fleet ka ọ kọwaa ihe mere ụgbọelu ndị a ji wee na-emebi n'agbanyeghị na etinyere nnukwute ego n'oge a na-eme ego ọlụ ala anyị bụ Naịjirịa. Anyị na-anụ na otu onye nwụrụ opekata mpe ya bụrụ mmadụ 30 bụ ndị merụla arụ n'oge oke ikuku bara na ụgbọelu nke bụ ndị mmadụ na Singapore. Ya bụ ụgbọelu nke Boeing 777-300ER bụ nke feniri na London wee dabanyezie na Bangkok. Dịka esi wee mee ka amata n'ozi ekwuru na mmadụ 200 bụ ndị nọ n'ebe ahụ na ndị na-alụkwa ọlụ bụ mmadụ 10 bụ ndị nọ na ya bụ ụgbọelu. Ndị ọlụ na-agba mbọ ịfụ na enekọtara ndị anụnwa. Ebutere ụgbọala omengwa ngwa na-enyere ndị mmadụ aka bụ ambulance bụ ndị buru ndị agaba n'ebe a ga-enete ha anya. Nke a bụzi maka egwuregwu dịka Manchester United, Chelsea na PSG si wee mee ka amata ha ka na-ala Victor Osimhen anya bụ onye ha na-achọ ka ha kpọrụzie n'ịmalite iso ha wee gbaa bọọlụ. Ndị Real Madrid bụ onye nwe ya bụ onye na-enekwa onye difenda anya bụ Rafa Marin. Napoli bụ onye nke na-achọ ka ha hapụzi anya bụ Osimhen bụ onye nke na-agbara ha bọọlụ bụ nwaafọ obodo anya bụ Naịjirịa. A tụrụ anya na mpụta ikpeazụ ọ ga-eyi efe ndị Napoli bụ nke ọ ga-agba na ngwụcha izu ụka bụ ebe ọ na-achọzi ịmara ndị nke oge so. Osimhen bụ onye a na-ekwu na a ga-enye ego gadị euro 130 dịka ego nke a ga-eji wee binye aka n'akwụkwọ ịkpọli anụ. Chelsea, Manchester United na PSG bụ ndị a na-ekwu na o nwere ike ọbara isonyezi ha na-agba mbọ. N'iweta akụkọ ụwa n'ụtụtụ a na njedebe ga-enwe n'isiokwu ndị ahụ anyị ji mere akụkọ. Ma cheta na ohere dịrị gị isonye n'ihe anyị na-eme na redio na telivishọn mbụ baa na Facebook peji anyị na Anambra Broadcasting Service.
baa na YouTube na ABS Television Awka, baa na Instagram na ABS Radio TV, baza kpọmkwem na webụsaịtị anyị na www.absradiotv.com. Gọọmenti Anambra Steeti adọọla aka na ntị maka ndị mmadụ ibibi akụrụngwa dịgasị iche iche enwere na steeti a. Sir Emeka Okwueze Foundation ga-eme iwa arụ nye ndị mmadụ. The House of Representatives ga-eme nyocha ịmara ihe butere ụgbọelu onyeisiala ji wee na-enwe nsogbu. Oke ikuku na nsogbu nke dapụtara n'ụgbọelu nke bụ ndị mmadụ na Singapore emego ka ọ daa n'ebe o kwesịghị, ebe a na-enete imerime ndị mmadụ merụrụ arụ. N'ebe a ka akụkọ ụwa n'ụtụtụ a bịara na njedebe, mana tupu anyị na-achịta na Gọvanọ Chukwuma Soludo bịa ka ọ tụgharịa ezi ọnọdụ Anambra Steeti, wulite akụnụba anyị ma kwalite ejimara ndị Igbo ka anyị aka kwado onye a ka ọ gaa nke ọma. Cheta na ọkụ elekere 7 n'oge uhuruchi akụkọ ụwa ga-adịkwa tuturu oge ahụ. Aha mbọ bịa n'uju egolum na-ekene gị n'isi dara ka emesịa.